Ogwefi ekumi ekuna ogwefi me market na ogwe baba na moto chelum make na chelum kidi ile koli Okogo anemekwe I know my brother. I need spend no ma bia kan naba kidi Okay. Ona gwego ogole njilova mbose abekwa gonka na chonyo ji atoto ngwana o re gbunu m na akali ma amusu kali amwa na lo nlo ojo bia boy mo ogun ngwana emechen na ba no no cheli we na lugo mego ina no no ogbu ebi o si no nwe ka wo se mi ka Onye dede nka nwa atolo ocha. Rafia Gwe yo na chesi na na ya. aru adoria enyego mi ogu Orputa na kole. ogbu ebi kezi ipalu moto nke tai palu echi palu nwanne echi oso oge me di lo galanya ogbu ebi anu mo moto Ogwo mi market anyị nọ dị onwe ya ọzọ. ziti enu m na line ka kwụsị n'ile ọgwụ Oko. mo chukwu praise God. Brother, you are blessed. Yeah, you are blessed. Yeah. I'm going to name one motor. Una na kwado kwa se n'igwe. Anyị na kwado. Akwe na agwe. Una ko no nwa akali go. Evans na wo burial kanje. Ona katal. Papiam graduation mwaka ke babo bam. Muru. Okana na mortuary. Ke jejezie mamu ya. No omu. Bam nwa ya no lara. Bum. Obi milipulu nwa ya. Bo. Let me shock you. Moto go last week. Just like otu gị na oyi nwoke na na nwa nwere moto. A nwere moto ka ọ ka na-enwe wee na-ana one accident. Moto anwa na nke eji agbakeli ya na burial ya na. Holy Ghost fire. And oduru nke nwa we go. O di moto anwa. Odi moto. Yes. Ka o ji nwa accident. Ịmala kwụọ ya gogo. Wee nwụọ. And onye anwa bụ onye goli ego bi enwe dị na ọbọ dị ndị ọpa na moto nwe dị eme. Ọ ga-chere ugbo n'iwe. Ị na-agwa ogbu ebi okwu gwa ogbu ebi na enwe accident. Ọ wụrọ nke na ọ dị moto ya enwe accident. Chapụghị anya ebe to ndogburu. Bịa nwoke biko ebe ka isi. Keke wee bịa bịa na-akọ m okwu ọnwụ. Ihe anwụ taa. Adakwa makwakọ. Ị na-akwado enwu. Adakwa makwakọ. Onwe ihe na-emeghị n'isi. Onye anwa ka ị na-agwa. Gịnị bụ onye anwụ ka ị na-agwa? Onye anwụ wee bịa bụ na moto ngoro ọfụ ka ị na-abịa bịa sị m ọnwụ. Ị maghị ifu ha ọsọ eluigwe ya ezie. Oyi moto ndị onye nke nwụrụ anwụ. Ọ bụrụ na nke nwa onye yiri nke ndị nwụrụ anwụ. Mgbe na-eju ka agụtara gị na akwụkwọ nsọ, we shall live and testify the goodness of the Lord. N'ogologo ndụ na arụ isi ike. Hapụ ndị a na-ebugharị Baịbụl na ife na-eme ụnụ bụ ụnụ bịa ụnụ achọ ulu dị na Baịbụl hafụ ọkpụkpụ. Ke ndị debere ọkpụkpụ ka ọ taa. Taba ọkpụkpụ ma ọ bụ na ịwọ nkịta. Ọga biko ka njụgodu gị ajụ. Ewekwa n'iwe. Rie na nri. Ndị nke mmụọ ka nke mmadụ. Ma nke mmadụ ma nke mmụọ. Erigo m nke mmụọ. Ogbu agụdụ ya na ọkwa agụdụ ya na maka ọnya ka o ji akọ agụdụ ya ezigbo arụ aka arụ ife mere na ihe ebugodo ụzọ je rie nri nke anụ arụ no link anụ arụ ericha nri nke anụ maka ịka nọ na ndị dị ndụ ya ịka nọ ebe ndị anụ ahụ na-akpagharị mara irichazi ya ma na netwọk ya abata tupu ikwuwe okwu nke ime mmụọ maka ịma ihe niile anyị machi ihe na-aka ọsọ ihe niile anyị fụ na-ejide 3,000 na-ejide wolu na nna anaghị ego abụrụ na m enwe nweta nwego na ministry ama m ọ bụrụ na ndị ministry ma amanye nwe m ego mana ihe nji anara ihe ego akọ ara dịka ana m eburu mmadụ ihe n'obi onye ọgwụ ka anyị je nwa ọnụ ụkwụ mmanya moto ka anyị na-eje n'ozugbo na anara ngo eghị mmanya moto na ụmụ ha isi anyị ebe ka ị na-eje asị ndị mmanwụ na mmanya ọkwa mmanya moto ka anyị je nwa ọnụ mmanya moto mgbe ọsọ eluigwe nwa oge m ka susupụọ m na moto ma ịsọ oge m ga-apụka ilu wa enigwe ahụ la aba moto ka ịpụ ihe bidogoro n'ụwa wee libe wee jebe n'igwe onye n'igwe ka ị na 3000 ahụ ma onwe gị mma emu ife na eche ndị na-agwa m okwu ọnwụ na okwu eluigwe ịchọkwa ịsọ anyị wee je two bottles ogbu ewi bụ 2 bottles ogbu rafia kọ moto rafia kọ 2 bottles oh thank you very much sir